still enjoy this comedy. You understand? Still enjoy this comedy. It's fun though. Make yourself happy. Don't forget to share. Comment. If na YouTube you dey, subscribe. One love you. Ụmụ klaasị na Barachi, onye otu unu mere, unu bere ụra n'abalị, unu akwụkwọ akwụkwọ unu ọfụma, unu lara, unu emekwara asaịmentị nyere unu so unu mee, unu ọgbara nkịtị, maka na ihe ndị ugbu a wee dị na-apịa ụtarị, ụtarị ka m nọ n'ịdị na-apịa, esokwe m na-achị ọchị. Mgbe ugbu a, ihe anyị akụzi n'ụbọchị nke taa wụ enriching spellings, maka na ifuru ihe ana nna m gosi unu, tupu m wee mụta ka esi wee na-akpọ ife a, ọ rara m ahụ. So ihe m na-arịọ unu, si unu nyere m ntị unu. Nye na ntị unu ka m nwee ike ngosi unu ihe a ọfụma ka ọ bụ unu na ntị. Ihe m na-ekwu ugbu a bụ onye ọbụla atọ m ntị. Mary gbachiri ebe ka m chọọ gị ajụjụ ka m mụta ihe anụmanụ na bọọdụ tupu m tụọ gị ajụ maka na ihe chọrọ ijikwu ọ ga-abịa ụtụ ụta. Ihe chọrọ ijikwu asaịmentị nyere gị ụnyaahụ ịrụkwara ya ahụ. Asaịmentị nyere unu ụnyaahụ ịrụkwara ya ahụ. Ihe ndị isi unu n'ụlọ kọwa bịa Mary ịrụkwara nke gị. Maka na ama nka ga-enye onye gbakwa anya n'ime akwụkwọ unu nke unu abụọ machakwa. Ugbu a ọrụ ubi onye abịara na nke ụlọọta ụta ka o si wee dị n'ụbọchị nke taa. Ya bụrụ na ị gaghị ntị maka ịka ga-enyekwa m ezampụl nke gị imekwa misteki m lụọ gị ya ime misteki mee gịnị m lụọ gị ya ngwa gee na ntị tụọrọ grafi tụọrọ grafi ụlọ nwa ihe ya pụtara ụlọ tụọ like now ọ dịka ndị obodo Igbo na-atụ ahịa ha bịa Naijiria ha bịa ebe ahụ ha tụọ ahịa ha kechikọma ha atụfetara ahịa na Naijiria ebe a anyị bịa ebe anyị na-azụ wee dịka ụmụ moto ndị a ebe dịka ụmụ ihe ndị dị agha anyị bịa anyị zụrụ anyị mezie ya o wee bara anyị uru ọ ya ka a na-akpọ ọtọrafi ya gee m ntị maka ịka ga-enyekwa m ezampụl nke gị gravitation nke ahụ mmakụ ugwu anyị ngram mmakụ ugwu anyị ndị na gboo dịka ha si wee bie ndụ ha biri ndụ ọfụma ọ ya mere ha ji wee ka nka ndị akara ezigbo nka ahụ ịgbara nri a na-eri ugbu a ọ kwesịrị ka anyị na-eri ya ọ dị ise asọ fawu fud anyị na-eri ugbu a anyị kwesịrị ka anyị na-eri ụta anyị na-eri akpụ dịka ofe olugbo anyị na-eri ofe olugbo ọ na-adị mma na ahụ ihe ọchịrị pụta shi gbara agba tọmọtị ka nkọwara m nke last month olee na-akọwara m nka Mary ya ọ bụ na ịkọwa nke akọwata ya ọfụma nka ga-enye gị ezigbo mak ịghọta na-enye gị ezigbo mak ihe skuulu mechie m na-enye gị igwe gba fest ndị ha nke a na ọ na-arụ ahụ mgbe ọta kwesịrị ha nọbụrụ n'ụbọchị ya ala ihe m na-ekọwa bụ na 7 types of gọọmenti e nwere na Naịjirịa ka esi eru ya na ndị na-erurukwa ya eruru ịghọta na afọ a na-akpọkasịkwa ha dị iche iche ọ bịa ka bịara ịmụ ụbọchị nke taa ya tọọ m ntị gị tọọ ntị ka ihe m ga-akụzi gị 7 types of government 7 types of government are liberal democracy absolute monarchy Continue. aristocracy autocracy military dictatorship na-agụ jisie nye ọfụma ọ bụrụ ndị ụlọ asaịmentị ụlọ ama mmiri ọfụma gaa na m ntị ọfụma tupu mụta ihe a agara m akwụkwọ na mahadum tupu mụta ihe a na m na-akụziri unu ya atụọ na m ntị unu Continue. ka ebe nọ You will move out of this house. ugbu a ka m bido n'ebe a totalitarianism ọ bụrụ ya gaa na m ntị totalitarianism unconditional monarchy ugbu a mee na asaịmentị nke unu nyenụ nke unu nwere nke a na-ebe ahụ 7 nyenụ m ihe dị ka mkpụrụ 4 example 4 so that ka m mara m onye n'ime unu onye nke na-edete ya unu ekwe mistake o maka na unu mee mistake ụta aka na-esi wee bịa n'akwụkwọ unu wee kara ya unu bad unu fụta si dee ya wepụ na se ya wee mma wee na-atọ onye mekwere mistake anakwa na-eme mistake na mma akụwa akwụkwọ ma ọ bụ n'ụlọ ma ụta aka ọha m n'olu n'ụbọchị nke taa ngwa na echi ka anyị kọtinye n'ebe anyị kwụsịrị achọrọ m igosi unu ka m gosi unu ka esi pronounce parts of speech asị m gịnị parts of speech
nalo. Okay. Pronoun. Pronoun. Continue. Preposition. Funke. Preposition. Good. Conjunction. Conjunction. Interjection. Jesus. No mirror. I said, give me no mirror. Eh? Okay.